Umobi Igbo chiri nze chi ọzọ anyị na-anabata unu n'oge akụkọ ụwa nke taa bụ nke sitere na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abịa. Taa bụ Tọzdee abalị 26 n'ọnwa itoolu afọ 2024 ma bụrụ ahịa nkwọ n'ala Igbo. Onye mkpa akụkọ nke taa n'ọnụ bụ m Ogechi Nwachukwu Uzoma. Ugbu a ka anyị zọpụ ụkwụ n'akụkọ ndị anyị jiri bịa. Enwere ihe dịka ihe nlereanya n'isi ụlọọrụ na-ahụ maka ntụliaka elu na steeti Abịa nke bụ ụlọọrụ APSEC bụkwanụ nke mere n'ụbọchị Tuzdee n'oge ọgbakọ ndị ọnụ na-eru n'okwu nke ụlọọrụ a haziri n'Ụmụahịa dịka ndị dimkpa nwoke abụọ kpọpụtara onwe ha dịka ndị isi oche otu pati All Progressive Grand Alliance APGA. Onye kpọpụtara onwe ya na mbụ bụ Sunday Ọnụkwubiri, onye kọwara onwe ya dịka onye bụ naanị onye isi oche nke otu pati APGA na steeti Abịa mgbe ọ nọ na-ekwupụta banyere ntụliaka elu nke a ga-eme n'abalị 2 nke ọnwa Nọvemba bụkwanụ nke ntụliaka elu ọchịchị kansụl. Mana isi ụlọọrụ APSEC bịara bụrụ nke biri ọkụ mgbe ọnụ ọha egbe biliri ma na-akpọpụtakwa onwe ya dịka onye bụ onye isi oche otu pati APGA na steeti Abịa bụkwanụ onye a kwadoro. Egbe mgbe ọ nọwa iwe bụ okwu a sitere n'aka Ọnụkwubiri bụ onye kwuru n'isi mbụ na ya bụ naanị onye bụ onye isi oche otu pati APGA ma dọọ ụlọọrụ APSEC aka na ntị gbasara ịhụta onye ọbụla na-anọghị n'okpuru ọchịchị Edozie Njọkụ bụ onye bụ onye ndu otu pati a n'oge ọchịchị etiti. N'otu aka ahụ dịka o siri kwuo, ụlọikpe okpecha ọgwụ bụ ndị kpọpụtara Edozie Njọkụ dịka onye bụ onye isi oche otu pati APGA n'ogo ọchịchị etiti, ebe onye ọbụla na-anọghị n'okpuru ya na-eme ihe ka na-agaghị ahụta dịka onye ndu otu pati APGA ngalaba nke steeti Abịa ya. N'ịga n'iru n'akụkọ ọzọ, onye isi ala ezipụtala mmasị ya ịhazigharị ndị osoachị ya. Onye ndụmọdụ pụrụ iche nye onye isi ala na mgbasa ozi nakwa atụmatụ bụ Bayo Onanuga bụ onye mere ka amata nke a nyere ndị nta akụkọ obi ọchịchị na obi onye isi ala nke dị n'Abuja. N'ịga n'iru ịkọwa ihe kpalitere mkpebi a, onye enyemaka pụrụ iche nye onye isi ala n'ebe mekọtara iji igwe kọmputa ahazi ihe nakwa mkparịta ụka bụ Otega Ogra kwuru na nke a na-abịa n'ihe ndị gbapụtara ihe ahụrụla. Ọ kọwara na agbanyeghị okwu ndị sitere na ngalaba dị iche iche na-apalite isi na gọọmenti nke nọ n'ọchịchị ugbu a agbalịsiela ike ya ịhụ na a ga-ewugharị akụnụba nke ala anyị Naịjirịa nke ọhaneze na-amaghị gbasara ya. Onanuga kwuru na onye isi ala enyela ndị minista ya ntụziaka ka ha mee ka ọhaneze mara ihe gọọmenti na-eme na ngalaba ụlọọrụ ha dị iche iche. Ọchịchị etiti akwadola mweli ego mmachi akpa a na-enye ndị ji otu afọ na-efe ala nna ha ka ọ bụrụzie $77,000 malite n'ọnwa Julaị afọ 2024. Ọnụ na-ekwuru ụlọọrụ NYSC bụ Caroline Mbu kwuru na mwega a bụ nke daberenụ na iwu nke mmezigharị ego pekata mpe ọhụrụ nke afọ 2024. Mbu n'akwụkwọ ozi nke sitere n'aka kọmishọn nke na-ahụ maka ụgwọ ọnwa, mbata ego nakwa ego ndị ọzọ eji eme ihe bụ nke ezibatara n'abalị 25 nke ọnwa Septemba afọ 2024 nke onye isi oche ụlọọrụ kọmishọn ahụ Ekponta bịanyere aka na ya. Tupu mwega ego a abụrụ nke nwere isi, ihe a na-akwụbu ndị ji otu afọ na-efe ala nna ha bụ $33,000 dịka emere ka amata n'afọ 2020 na ụlọọrụ NYSC gbagoro ego mmachi akpa ndị ji otu afọ were na-efe ala nna ha site na $19,800 ma wego ya n'ọnụego $33,000 ka ọnwa ole na ole gasịrị abịanyere aka ka $30,000 ego opekata mpe bụrụzi iwu.
N'ịga n'iru, ụlọ omeiwu nnọchiteanya kwuru na ha ga-enwe ọgbakọ nke nchekwa n'ebe ngwụcha afọ a. Nke a so na nkwupụta nke sitere n'aka onyeisi ụlọ omeiwu nnọchiteanya bụ Abbas Tajudeen mgbe ọ na-anabata ndị otu ụlọ omeiwu a gara ezumike. Ọnụ na-ekwuru ụlọ omeiwu a n'okwu ya mere ka amata na ahazigharịala ngalaba ụlọ omeiwu a bụkwanụ nke ga-enye aka iwulite nrụkọrịta ọrụ n'etiti ụlọ ọrụ dị iche iche ma wulitekwa aka elu n'iji igwe teknụzụ were buo agha megide enweghị nchekwa n'obodo. O kwukwara na iwu nke nchekwa ụkpụrụ ime ntụliaka elu ka a ga-elebakwa anya na ya. N'ịga n'iru n'akụkọ, akwụkwọ iwu nke na-achọ ka nhazigharịa otu ngalaba ụlọọrụ kọmishọn ahụ maka inye akara NIN nke bụ NIMC ka onyeisiala Bola Tinubu na-ezigarala ụlọ omeiwu. Onye ndụmọdụ pụrụ iche nye onyeisiala na mgbasa ozi na atụmatụ bụ Bayo Onanuga kpughere nke a mgbe ọ na-agwa ndị ntaakụkọ okwu nke obi ọchịchị dị n'obi onyeisiala na Abuja na onye enyemaka pụrụ iche nye onyeisiala n'iji igwe kọmputa eme ihe mmekọrịta nakwa mkparịta ụka bụ Otegra Ogra bụ onye ya na ya so were mee nke ahụ. Akwụkwọ iwu a bụ nke chọrọ ọnụ ka onye ọbụla bi na Naịjirịa nke gụnyere ndị mbịarambịa ga-abụ ndị ga-enwe ndebanye aha ha ma nweta akara NIN ka ha nwee ike na-akwụ ụgwọ ụtụ isi. Nke a so na nhazi nke akụnụba ala anyị guzosi ike bụ nke a kwadoro n'oge ọgbakọ nke otu kansụl ije ozi nke ọchịchị etiti. Anyị ka na-agakwa n'iru. Ụlọọrụ na-ahụ maka nrụrụ aka ego na mpụ na omekome ndị ọzọ nke bụ ụlọọrụ EFCC ekwuola na enweghị ụdị ite inye n'ihu nke ga-apalite isi n'ihi nnwụchi nke ha chọrọ ịnwụchi onye bụbụrụ gọvanọ steeti Kogi n'oge gara aga bụ Yahaya Bello ga-emenụ ka ha kwụsị iguzosi ike n'ezi ihe. Ọnụ na-ekwuru ụlọọrụ EFCC bụ Dele Oyewale na nke rutere Enyimba TV aka gwara Bello ka o rube isi n'iwu ụlọikpe ma zochie n'ihi ọkaikpe Emeka Nwite nke ụlọikpe ukwu ọchịchị etiti dị n'Abuja. O kwuru na onye abụbụrụ gọvanọ a na-achọsi ike na-achọ ụzọ ọ ga-esi hụ na ọ ga-akụsasị ikpe nke a na-ekpe ya site n'ụzọ gbagọ. Otu ọ dị, ụlọọrụ mgbasa ozi nke Yahaya Bello na-akpọku onyeisiala Bola Tinubu ka ọ bụrụ na ọ ga-ewebata ọnụ na ya bụ okwu nke dị n'etiti onye abụbụrụ onye gọvanọ steeti Kogi na ụlọọrụ EFCC. Onye dairektọ nke ụlọọrụ mgbasa ozi Yahaya Bello bụ Ohiere Michael kwuru na ụlọọrụ EFCC nwere ihe ọzọ bụ n'obi n'atụmatụ ha ibu agha megide mpụ, nrụrụ aka ego nakwa ihe ndị ọzọ. Ugbu a ka anyị zọpụ ụkwụ na steeti Rivers. Ọkaikpe Peter Alifio nke ụlọikpe ukwu ọchịchị etiti dị n'Abuja egbochiela ndị ndu otu pati PDP n'ogo ọchịchị etiti ikposa ndị isi okpokpo ahọpụtara na steeti Rivers n'ime otu pati ahụ. Ọkaikpe Alifio, onye nyere iwu na nchabi ikpe mkpesa sitere n'aka ụfọdụ ndị otu pati PDP ngalaba nke steeti Rivers bụ ndị na-adọnyere minista nke isi obodo ala anyị Nyesom Wike ukwu. Ụlọikpe a gbochiri otu jikọtara ndị gọvanọ n'ime otu pati PDP, otu kọmitii ije ozi nakwa otu nke BOT nke otu pati ahụ ikposa ndị isi otu pati PDP ahọpụtara site n'ogo nke wọd ma rukwa n'ogo nke steeti, ebe ọ bụ na ndị nke na-asara ọnụ ha site n'ikpe ahụ nke ụlọikpe ahụ na-ekweghị ka ha hiwe otu kọmitii nchere oge bụ ndị ga-anọchikwanụ anya ndị isi nke otu pati ahụ n'ogo steeti, ọchịchị kansụl nakwa wọd. N'ịga n'iru ka ọ dị n'akụkọ, a ka na-aga n'iru ịgụkọ ka esi enye ọkụ latrik n'ala Aba n'oge a ndị bi n'ogbe Nkọrọ akwala akwa arịrị gbasara ka ọkụ latrik si agbatu ma na-emekụta ha nakwa azụmahịa ha. Ọ bụ ihe mwute na anaghị eleba anya na ihe ịma aka n'ihu nke ndị bi n'ogbe ahụ na-agabiga n'ebe o mekọtara enweghị ọkụ latrik nakwa ịkpa aka ọjọọ na azụmahịa ha. Enweghị ọkụ latrik otu kwesịrị
sitere abụrụla nke na-enye nsogbu n'ebe o mekọtara obibi ndụ nakwa ndị nwere azụmahịa. Otu onye bi n'ogbe nkọrọ bụ Sandra Goswill kwuru na inye ọkụ latrik n'ogbe ha abụrụla nke na-anaghị enye afọ ojuju ma otu, ma kwuo na enwebeghị nkọwa enyerela maka ọnọdụ dị otu ahụ. Ọ gbakwunyere na ụgwọ ọkụ ha na-akwụ bụ nke dị elu, anaghị ezipụtakwanụ ụdịrị ọkụ nke a na-enye ha. Otu onye nwekwara ụlọ ahịa n'ogbe ahụ zipụtara enweghị afọ ojuju ya ma kọwaa na enweghị ọkụ latrik abụrụla nke na-enye nsogbu ma na-echu ha ụra abalị na mpaghara ahụ. O kwuru na enweghị ọkụ latrik na-emetụta azụmahịa ha ma rụtụ aka ihe ndị ha na-agabiga n'ịzụ ahịa kwa ụbọchị. Ndị bi n'ogbe nkọrọ na-agwa ndị ụlọ ọrụ na-ahụ maka nkesa ọkụ latrik ka ha mee ha kwesịrị ime n'ihi na ihe mebara emeba eji akpọ ya nwamma. Ka ọ dị ugbu a, ndị ọma, anyị ga-azọpụta ụkwụ ọ bụrụ na anyị laghachite akụkọ nke bụ isi na ndị ọzọ ga-abịara unu. Naanị nọsi ike n'ebe ahụ. Ndị ọma m ji eme ọnụ, ugbu a ka anyị gaa n'akụkọ nke bụ isi. Ndị eze ọdịnala na mpaghara ọwụwa anyanwụ n'ọgbakọ ha nwere n'Ụmụahịa n'ụbọchị Tuzdee iji hụ na a ga-enwe udo na ịda jụụ na mpaghara a. Ndị eze a nke gụnyere ndị ndu nakwa ndị nnọchiteanya bụ ndị sitere na mpaghara steeti ise enwere n'ọwụwa anyanwụ kwuru na ihe bụ isi ọgbakọ ha bụ ịhụ na a ga-enwe ike weta ogbugbo mkpa nyere enweghị nchekwa nke na-akpa aka ọjọọ na mpaghara a. Na mkparịta ụka ha na ndị nta akụkọ, onye isi oche otu kansụl jikọtara ndị eze ọdịnala na steeti Abịa bụ His Royal Majesty Eze Linus Mbanchọ kọwara n'isi ọgbakọ ahụ bụ ịhụ na a ga-eweghachite udo na mpaghara ọwụwa anyanwụ. Eze ntọrọrọ ọchịchị etiti arịrịọ ka ọ tọhapụ onye ndu otu na-achụ nta nnwere onwe ala Biafra bụ IPOB na mkpirisi asụ bekee bụ Nnamdi Kanu iji hụ na udo ga-achị eze na mpaghara a. O kwuru na ka Kanu ka nọ n'ọgba ndị ọrụ nchekwa na ọ ga-enye nsogbu ịchọpụta ndị gbakwasịrị ụkwụ na nke ahụ na ịchụ nta ala Biafra were na-eme mpụ nakwa ndị bụ ndị oji egbe eme mpụ n'ezie. Dịka o siri kwuo, ọ bụrụ na eweta nke a n'isidebe, ọ ga-enye aka ịchọpụta ndị na-akpa mkpa ọjọọ a n'obodo ma memina ha ma hụkwa na a ga-edozi ọnọdụ enweghị nchekwa na mpaghara ọwụwa anyanwụ. Ugbu a ka anyị zọpụ ụkwụ na azụmahịa. Ọchịchị etiti ekwuola na ha agaghị etinye ọnụ n'okwu dị n'etiti ụlọọrụ na-ahụ maka mmanụ patrol n'ala anyị Naịjirịa na ụlọọrụ nchịpụta mmanụ nke Dangote gbasara ego ole a ga-ere mmanụ patrol. Ekpughere nke a site n'aka onye ndụmọdụ pụrụ iche nye onye isi ala na mgbasa ozi na atụmatụ bụ Bayo Ananugwa mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu n'obi ọchịchị nke dị n'obi onye isi ala na Abuja. Ọnanugwa kọwara n'ebe ọ bụ na azụmahịa bụ nke ewepụla ikikere gọọmenti na ya na ụlọọrụ Dangote na nke NNPC ka ọ dị ugbu a na ọ dịrị n'etiti ha abụọ inwe nkekọrịta ego ole a ga-ere ya bụ mmanụ patrol. O kwuru na agbanyeghị na gọọmenti nwekwara aka n'ụlọọrụ NNPCL, mana iwu nke na-echekwa ngalaba ụlọọrụ mmanụ patrol kwadoro ụlọọrụ NNPCL ịrụ ọrụ na nke onwe ya ebe ọ bụ ihe mere na gọọmenti agaghị etinye ọnụ n'ego ole nke a ga-ere mmanụ patrol. Ugbu a ka anyị gaa n'akụkọ egwuregwu. Onye bụ onye na-amabutela mmeri ugboro abụọ n'ebe o mekọtara ịkụ ọkpọ bụ Anthony Joshua na-ejikere inweta ego karịrị okpukpu abụọ nke Daniel Dubois na ịkụ ọkpọ nke IBF ga-adị na Wembley n'ụbọchị Satọde, n'agbanyeghị na akụpụrụ ya n'agba nke ise. Dịka akọ sitere n'aka Sporting Salaries site na GB News, Joshua bụ onye a ga-akwụ nde €6 maka ịzọchi n'ebe ahụ, ebe a nwekwara ike wego ego nke a na-akwụ ya ka ọ bụrụ nde €25. Dubois bụ onye kụpụrụ Joshua n'oge gara aga bụkwa onye ekwuru na a ga-akwụ ya ihe dịka nde €3.5 bụkwa nke nwere ike ịgbago ma mee ka o ruo nde €10.
ndị ọma m site n'akụkọ egwuregwu ahụ ka anyị ga-achịkọ ya ọnụ n'ebe o mekọtara akụkọ ụwa nke taa dịka m na-ekele unu n'ebe ọ pụrụ iche maka ị na ebe ahụ maka iri anyị na nke taa mana echefukwala na ị nwere ike na-esonyere anyị site n'igwe mgbasa ozi anyị nke bụ Enyimba TV. ana m asị onye ahụrụ taa ka ahụkwa ya echi. onye wetara na akọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma na-asị nwa mmụọ emegbula nwa mmadụ ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Daalụnụ.